kwuori na nke ahụ bụ aka ọrụ ndị ihe ọma na-asọ nsọ mgbe ọ na-agwa ndị nta akụkọ okwu na ya bụ okporo ụzọ kilomita ya dị 2.3 ka kọmishọna na-ahụ maka ọrụ injinia Ifeanyị Okeọma kwuru na ebe mmiri kwụchapụrụ n'okporo ụzọ ahụ bụ nwantịntị mpaghara nke okporo ụzọ ahụ dị n'akụkụ ya ma kwukwaziarị na onweghị ihe o mebiri kiri ka aka nha n'uju bụ onye kwere nkwa na ọlụ ahụ eji n'aka bụ nke a ga-alụrụ n'isi mgbe oge na-adịghị anya o kwuru na ụzọ ahụ bụ nke a ka na-arụ arụ ma gbalụkwazi iru ka esi wee were ihe onyonyo sete ebe ntakịrị mebiri emebi bụ nke o kwukwere na akparamagwa dị otu a bụ nke na-ebutere steeti a aja afa. Injinia Okeọma bụ onye gbarụkwaziri iru nyegara ihe onyonyo na-aga na ihe ọgbara ọfụrụ ịntanetị ma kwukwezie na gọọmenti steeti a akaghị gbape ụzọ ahụ dịka ihe onye setere onyonyo ahụ na-ekwu. Ọ kọwara na onye ọrụ ngo ji ọrụ ahụ bụ onye rụsịrị ọrụ ụbọchị ụka ma na ezumike bụ nke nnukwu mmiri mechezuo n'abalị ya ma wụchapụ ihe nke arụrụ arụ n'aka akpọbeghị akpọ bụ na ihe kpatara ya bụ ọwa mmiri nke ndị bi n'okporo ụzọ ahụ ji afịfịa kpọchiche n'oge ọ nọ na-ayọ ndị bi na gburugburu ahụ ka ha nyere gọọmenti aka ma kwụsị ịdị na-edobe afịfịa n'ụzọ ọwa mmiri niile dị n'ụzọ ahụ. Maazị Maka bụ onye isi ji ọlụngo ahụ gosipụtara obi mwute ya nyegara ihe onyonyo ahụ na-aga na igwe ọgbara ọfụrụ ịntanetị ma nọkwazere oge ahụ kwee nkwa na ụlọ ọrụ ya bụ nke ga-alụfụta ọlụba ịgba n'oge na-adịghị anya.